na-atọ, akwụkwọ na-atọ, akwụkwọ na-atọ ụtọ, akwụkwọ na-atọ. Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-adị ọnụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ, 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 akwụkwọ. Otu 1, abụọ 2, atọ 3, anọ 4, ise 5, isii 6, asaa 7, asatọ 8, itoolu 9, iri 10. Otu. Enwere m otu isi. I have one head. Abụọ 2, abị ụọ abụọ, abị ụọ abụọ. Aka m dị abụọ. My hands are 2. Atọ 3, atị ọ atọ, atị ọ atọ. Natara m ya efere atọ. Get from her 3 plates. Anọ 4, anị ọ anọ, anị ọ anọ. Oche anọ dị ebe a. 4 seats are here. Ise 5, ise 5, isi ise, isi ise. Mkpụrụ aka m dị ise. My fingers are 5. Isii 6, isii 6. Mmadụ isii batara ebe a. 6 people entered here. Asaa 7, asaa 7. Ụlọ asaa dị ebe a. 7 houses are here. Asatọ 8, asatọ 8. Asị atị ọ asatọ, asị atị ọ asatọ. Ite asatọ dị ebe a. Ite asatọ dị ebe a. 8 pots are here. Itoolu 9. Itoolu itoolu, itoolu itoolu. Nye m akara itoolu. Give me 9 bean cakes. Iri 10, iri 10. Iri iri, iri. Ahụrụ m akwa iri. I saw 10 eggs.